Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ ọ nọ nwekwerechi ọ nwanne ọ nọ nwaanyị mba awụchasịala nụ m ụmụnne m ọ na ịnọ ala bekee bụrụ oche na bịa kete ọ bụrụ na ịnọ gị n'ezinụlọ gị ebi hụ iwu nwoke iwu nwaanyị unu bịa pat nga a na-achọ ihe eji azụ ụmụaka nga a na-achọ ọdịnamma nke echi ga-eweta bụrụ nne oche na bịa kete ịnọ ngala ugbene ya wụrụ na nwunye ṅụ n'ụjọ ọka ihe hapụ ịgara ngụ ga-esi ka idedebe ụmụnne ṅụ nso ọka idedebe ebe anya ga-ele ka ị mara ọpụpụ ya na mbata ya ka ọ hapụ ime ihe ahụ na-ekwesịghị ekwesị na-aga arụ gị na ya abụọ mma n'ime mara iji ụlọ nwanne m nwoke tupu gị ruo nso ọ gị mee ihe ị chọrọ ime tupu gị ime ihe ị chọrọ ime bụrụ nnọọ oche m bịakete mara ọ dịrị mmadụ ị na-edewere nwanne m yes mgbe ụfọdụ ọ bụ ụmụnne ka a na-arịa mgbe ụfọdụ ndị enyi ka a na-arịa enweghị ebe ọka mma mana ihe m na-ekwu ya edoo gị anya onye ị na-edewere onye nke gị ihe a na-ele anya na ihe ga-eme mgbe ụfọdụ ọ gaghị eme ebe ọ ga-eme ụzọ ebe ahụ a na-asị na ebe ahụ ihe ahụ ga-adị sef ọ webe ihe na-emebi ọ dịzị ka mgbe e were ji nya anyị ga-ewu na olu ana m otu nwanne nwoke ebie m n'ekwentị ya sị m nwanyị mba nụmza ya sị m nwere akụkọ na gbotowara ya ụmụnne ị chọrọ ịlụ ihe ọbụla plan gị mee ka nwunye m mara idewe ihe ụwa sometimes especially lụlo ha ya wụ surprise na minute ezuole ihe gara ngụ ya ga n'ihu sị m na years back about 10 years ago ka ya hụrụ a young lady masịrị ya nwa ọma na ya na ala obi nwa a matara mgbe na-enweghị ihe nwere nweghị otu ọ dịrị ya o jikọọ ya aka ya na ya abụọ ata ahụhụ together n'ọhịa ha na 4 years nọ n'aka ya ka opportunity ịga ala bekee pụtara ya na ya abụọ nọ mgbe opportunity ịga ala bekee pụtara ego anọghị mana chukwu eme ebere nwunye nwere nwanne nwekwara otu ya na ya abụọ shi sọsọ sọsọ ya na ya abụọ ma mgbarị ha gbarịrị wee weta ego achọrọ iji ya wee iji hapụ ka kọntrị ka ego ọnọ ntara zu ihe niile a na-eme ha ojie nwunye nakwa na ebe ọbụba ebebe na ya ga-emesi mgbe ihe na-eme ya na ya abụọ kawo enyi nwaanyị na enyi nwoke ha alụbe ego ọnọ ntara abịa zuo enwe ọkpụrụkpụ ego ọzọ somebody nyere ya na ọ bụrụ na ya garuo ebe ha na-enye sendịara ya ego ya bak ekele onye ihe na ya gwakwana ihe asa dị ama na ego ya nidiri iji gaa ije n'ozu ole ya werezi ọkpụrụkpụ ego ahụ na gwa nwunye na ya chọrọ ịbịa hụ nne na nne nwunye ya sị mba na ọ ga-akwa ya aka na o ruo ebe ahụ na n'ihi na ihe ya na ya abụọ na-eme the two families adịla awe ha mara na ha emena introduce to nne na nne na ụmụnne nwunye emekwere introduce to ụmụnne nne na nna ya so na ha wụhụ ndị a ga-eche eche na ọ gawa ihe dị mma na ochizi ebe ahụ send ya ego ka ụmụnna ya bịazie bịa mee ihe ya sị mba na ya chọrọ iwitnes ọlụlụ nwunye ya chọghụ ka akọrọ ya na akọrọ na enwere ego mmadụ nyere ka esi ebe ahụ bịa mee lụọ ya lụwa iwu na ya chọrọ ịnọ present ka ọ wụrụ memory part of memories ya eji aga nwunye ya sị oke ya ga na list kpọkọrọ ụmụnne ya a ga-eme ihe nọ n'isi nwunye mee ihe isi kwụọ everything agụpụrụ ha egwu ha mee ya very kumkum bụ macho one naira eji emezutecha ihe niile ụgwọ isi nwunye ya kwụrụ kwụfe alụọ ya kpee nwunye ọza ya si yes na ihe na abụọ na-eme n'oruola ala ya nọrọ nga na si ya ngwanụ enweghị ihe na-excuse na ya ga like ya fọ ya ime nwunye ya chịwa ha abụọ ebirie n'obi ọma nwa na ọ dị ya mma na ọnwa ya n'ala obi ya gawa mmanya na plen gawa ala bekee ọnwa ha na-agbaghite nwunye ya gwa ya sị na ọ wụọla afọ ime akwa ya gwara ya gwa scan ọ result sendịara ya ṅụọ ọmụọ nwa anọtara mụọ nwa nwoke agadaga nwa nwoke yiri eshie ya n'ime ya ṅụga ọṅụ ya ezuo oke ya si yes ya eshi zuole ya chụwa ya chụshi ike n'ala bekee ka ya nweta m akwụkwọ ma gịnị nsogbu anọ na ya etigogodo uju na ebiko etikwela aka ya na ihe ọbụla wee ikpo ntụ ya wụ ibu ọgwụ na ebiko stay away na ọma na ugbo na ha enwe na nwa
na ihe n'idiri ya chọkwa hụ stori ya nwunye na-agwa ya rụkwa asif o nwetaghị ya nwunye na-agwa ya mgbe niile na ihe biko ọ dịka nwaanyị a ọma ihe ya temptation ya efesiri by the special grace of God because ya eti ha aka ya nụrụ olu nwunye nụ ihe ọ gwara ya ya eti ha aka na mmadụ abụọ nwetagịrị that connection na ha nọ prison today nọ naanị aka Chineke ya egere ihe nwaanyị a gwara dọọ ya ka na ntị bee ya ka ya kwasị ya biko naanị ahụ o kwuru na ihe nidiri ya life na ya emekwere ihe ya ga-eme to come back alive ya mmadụ abụọ ahụ na-anọ in ya gwakwa nwunye so legiritere nwunye na-aṅụsị biko ya na-enweta ya na-arụju ọrụ because ya dị versatile ya arụ ebe arụ ya na-arụ many hours a day emekijekwene ya bido sendwe ego na akaụntụ nwunye ya kemgbe ya jiri gala bekee ego niile ya sendịga n'ọwa akaụntụ nwunye ya na nwunye ya enweghị ike iwepụga 1 naira without agwana ya na ego niile ya sendịgakwana na ya eji rekọd each money ya sendịrị eji rekọd ya gwaghala ga-ewere ego ya gaga take ya ga calculate ya keep rekọd ahụ street na ego niile wepụga ebe ahụ na nke baka baka na ya dị agwa na ya tigidere ego ebe ahụ wegide ego di ya tigide ego di ya 5 years ya gwa nwunye no print godre statement of account scan ọrụ ya nwunye asị oke na time agala na ọ ga-awụ echi ya 5 years after ya na-apọmpụrụ ego na akaụntụ nwunye 5 years ya na-etiga ego na-ewepụ ewepụ ya ihe anọghị itiga ego o n'idi ego gwa ya gwa ezi mgbe ọ ga-ewere o werekwanụ ya gakwanụ na rego ha ya chọta ya detukwanụ ego ole ama n'ọsọ na ara gbara ya gbaa ya mgbe nwunye ya gara print that statement of account scan on the next day scan on ya piam ọtalia with record ya na ururu other money we go debitri ụmụ bank charges ọ bịara to exact amount ya na-ele anya ya nọkwa na record nke ya ya were aka kọọ n'isi si Chineke na nye akwụkwọ ka ya ga-akpụrụ this lady ara agba ya ṅụgide mgbe ikpere Chineke si Chineke na wọtede na Jehova wọtede 5 years na-enwedoghị 1 naira pụrụ na amahụ na o printịrị ya scan ọ na-ebutere ya na-aga through the whole money na-enweghị otu ego shi pụọ without consent ya na ego niile pụrụ n'ụwa amount ahụ nọ na ọ na-aga ya bikekwe nwe ihe mere na ya sị ga-ewepụ ọgọdụ 50,000 ya na-aga editu ya dị short of ihe ya na-eme na ego a niile pụrụ ote based on ihe detu and the balance bịara back to ihe ọ kwesịrị ịwụ that very day ya chegaga the end balance not with end balance nke ihe na-ele anya ya sị chai obiọma akpa ya na-ahụzụrụ bido ntụrụ because ihe mere eji esi nwunye send ya that statement of account na enwere heavy amount ya chọrọ ipush nwunye send ya that ọga oju anya ya ejiri send ya that money so mba iwere ego ahụ n'igede ya ọ ya ka a na-eme ihe a na-eme ihe a na-aga ya na nwunye na-eme mgbe mere 5 years na-aga 6 years akwụkwọ ya pụta ya dị very happy ya gwa ha nwunye na akwụkwọ ya pụtara ya gwa ha ya na nlọta ya ada na nsọ ya edewe ihe niile na ọ ga-awụ surprise ruo mgbe ya chọrọ ịlụ ya kpakọ onwe ya ọnụ wee gaa na Naijiria kpọọ nwunye na ya lọtara na ya na Naijiria na ọ bịa ebe pikiri ya n'airport nwunye sirili ya switch over to video call nwunye tie gwa si na enye 30 minutes na ya ga-abịa dị urudu 30 minutes nwunye ya drive bịa wit nwa ya nwoke 5 years and ya etie ozugbo nwa ya hụrụ ya ọ rekolekọtakwere picture ya ọsị dadi ọ gụrụ ya na ya bụ ele nwa ya carbon copy ya bịa hụ na nwunye eledegede ya anya n'ihu olegede ya anya n'ihu o letụga anya n'ala ya na-ele nwunye na gịnị wụdị rọng gịnị ka ihe gara rọng gịnị ka ya mere jụọ nwunye ese nwe ihe mere ọ because ya etekiri ọ like hụ dịka surprise na ya dị sorry na ya wee normal surprise any man na ya hụ na ya bịara kọwa aka na dọọ kpamkpamkpam na ọka ahụ ebe a gasị maybe na enwere ihe ya target gị gide or something na ya kpụrụ ebia wee ka ọnwa n'airport na ọ wee very minor surprise a beautiful one na onye oge wegere iwe na ọgbaghara na ọnwụ na owere nwunye ya sị mba na onweghị ya kpoghi n'akwa ya sị ya mgbe abịa moto ka ha laa ọbịa moto nyere moto ọkụ ọnọdụ jisie stiarin ike ọnọdụ ọ dịka ya na-ele ya ahụ ya anya n'aha ka ya meta kpata oyi awụwa ya jesọ gịnị wụga ya kwana kpata oyi na o legodo ahụ ya goosebumps na oyi ọtụga ya sị mba alaruo nwa ya nwoke obiọma kpa ya gwaga ya na rum ya so nwa ya nọrọ nga ka mụ ya ndadị diskọs ya si nwa ya nọrọ ebe ahụ wete ihe ya zụrụ ya nọrọ di ya jụọ nwunye sọ gịnị nwunye si n'ọnwa ya jụọ sọ chọọ ya nọrọ na ya amaghị otu efili ga-efili ya jụọ nwunye sọ gịnị
n'ọbịa ka ha gasa ahụ n'otele ka ya na ya abụọ nọkọ ka ha diskọs ka ya nwunye asị ya no na ya agaghị asa ya jụọ esi nwaanyị ọkwa ihe na ya na-asakọta ahụ bifo pụ n'ọbịa ka ha gasa ahụ nwunye si no na ya dị so deti ya ele nwunye si ya dị deti lewe sọsị gị na nwunye si na ya dị so deti n'otu o shedere na ya deserve ịsa ahụ with him ya jụọ sị ka ele mgbe nsọ ya ji wụrụkwanụ nsọ nwaanyị ji wụrụ nwaanyị dị deti which kind thing be that ole odoko ọgwụgwụ ihe ka ahụ na ọ na-ahụ nsọ ya onye mere o ji dị deti ya si no na ọwụ nsọ na ya dị deti na ya agaghị asa emechaa gasa ya chọghị ịbịa kpọ gị iwe ya bịa gasa ahụ chere na ya ka ọ gasa okwe ha asa ya sị nwunye na ọnụọgụkọ asa ahụ na ya ga-edevo akwa ya ugbu a na ọma onye ya wụ na ya nọ ya nọkwa mana ọma ọtụ ya n'elu dịka after how many years ọ na-behave like this na gịnị maka ha nwunye agwawa esi nọ biden ya gwala nwunye si elekwere ihe nwetara akwụkwọ ya lọtara na ka emechi akwụkwọ ya kpọrọ famili ya ka ha tike isi ọnụ mara next na every minute wụrụ ya time na ọ dịrị ya mkpa n'ọnwa ihe ọ na-agwa ya ọgwa ya keep in the dark nwunye agwa ya sị ya na n'abalị taa na ya ga-agwa ya ihe niile ya sịrị ile ya sị yes omie okwuru omiri ya sị yes ruo n'abalị nwunye eshieri bupụta ha ericha ya na-elekwere ya anya o ledaghị ya anya n'ihu ihe na-ekwe ka elelite anya ihu ya sị gịnị bụ ihe ga-ege eme nwaanyị ka ọ ga-agwụ na ọ chọrọ ịgwa ya na ọ na-agbakashi na-enweghị onye bring ya on ka ya mara ebe ya kwụ ya bịa sị oke ebe ọ ga-agwụ n'abalị ngwa heriekwe abalị nọ ntarịcha nwunye agwawa ya na ya nwa ụdị ga-ehi weta nwa ha na rum nwa ya nwoke na ya nwa ga-ehi na their room today ya sị why nwunye agwa ya na ya ga-ehi eweta nwa ya nwoke na ya biko akwa ya gwara na ya ga-agwa everything ya ga-akọrọ ya niile ya sị oke no problem ka ya na ọ weta nwa ya nwoke after all nwa otele ka eleta nwa ya shihi gora nọkwana ya na nwa ya lakpụrụ ha egwuwe nwunye ya nọrọ nga bịa kọrịa ka Joyce na nwa ya nwoke ahụ bụ ya sị tra ya mekọrọ ahụ ka ya na-edisọsọ ruo 15 minutes o kwucha datin nwa nwoke ahụ elide to sleep on ya pụta gwa nwunye ya si ya na ọrahụ na nwunye ya sị oke were fon ya nwunye were fon ya kpaa n'aka si ya gaa na WhatsApp lee chata gaa through it na ya bagadi ya gaa lee ihe niile ọ na-edere ha na n'ụkọtụ ka ha gwuo o were fon ya ha ya n'aka ya sị na ngwa were fon na-ele fon si ya basị nwunye ya sị oke tọ na ọ lakpuru gbachie ụzọ bedrum ya na nwunye ya ya na-agba ebe ahụ gbachie ụzọ ya were na fon o nyere na-ele fon regoro n'elu bed were earpiece kwa ejuo na ntị bido bịa na chat onye ọ si ya na ya bụ ya bịa hụ na ihe a chat nọ between ya na nwanne ya nwoke ya bịa lee mgbe chat ahụ bidoro ya na nwunye scroll down to ebe the chat bidoro so o bido ebe a na ebe chat a ihe a chọrọ ịgwa n'ọwa ebe o bidoro ya cheke months that chat ya na ihe bidoro 8 months back ya bido na mgbe o nyere ya scroll down bịa hụ na enweghị much ọwụ hello how are you doing enweghị much ya gazie from ebe ahụ ọsọ bidoro check with chat ya jụọ ya ele the chat check the profile picture ọ nwanne ya nwoke younger brother ka through direct ibido baga na the chat bido na-agụ na-agbago na-agụ na-ebutu na-agụ each step each scroll na-abịa with explosion with isi ọkịrị mgbanwe isi agụgide chat abịa hụ n'ime chat ahụ ka o kwere nghọta na nwanne ya nwoke rịọrọ nwunye nwanne ya nwoke chọrọ ka a kọntinu nwunye ya gwa ya dat na ihere emegbuole na regret na ogbuole na ya ka destin kwụsị na ya chọzi na ya nwakwala anwa na ihere otu a ga-akọntinu kwa eke ya bịa ebe nwanne nwoke ya jụga nwunye si na ọ naanị ugboro abụọ na-efili like this na o nwere ndị na-eme 100 na-emegide na-emere na-aga nke wivu na mọchara nwanne ha nwoke nwa dị ma na nwanne ya nwoke aga ma na lee ihe o mere ka ọwa ụmụaka na nwanne ya nwoke ụfọdụ ihe ụmụ akụkọ nọnsensị nwunye ya gwa ya na ya agwacha na ya chọzi biko na the temptation na eziokwu ya afọlọla mana ka ọ end ya bịa hụzi ebe nwanne ya nwoke gwagazi nwunye na ọ na services ya agwụla na ngwa na orele mgbe ọ ga-esetụlụ ya nwunye ya setụlụ ya ha ọ gwawa ya setụlụ ya na enweghị ebe ya shegen ga nwanne ya nwoke gawara ala bekee na enwere ndị ọ ga-awụrụ ala bekee nwanne ha nwoke gara na gị na-ese ndị ego ma ịrụ ụlọ ma gịnị na ebe ọ na akaụntụ ya ka ọ paịlị gị ugboro ole na ole ya nara ya ego na ọwụ ya nwawa onye ọ dairetịrị ya bịa were ego ahụ nye mmiri ndata ego niile ọ kpataga na ọ na akaụntụ ya ka ọ dọmpụ gị na ebe na ọ chọọ ka ya bara ya uru na gbanwe ọdị ọdị na ya bara na ya uru banye igwo nwunye ya ọrịa konji na enwere ihe ọ ga-enweta ya ga-esendịrị ya scroll down ọ wụrụ that video the 2 videos
Yele ha the video she kwuo ya mgbe ara gba ya hụ video kwakịrịkwa nwanne nwoke sendere nwunye ya hụ video kwakịrịkwa ma mgbe nwunye bataga na the hotel room ma mgbe just 15 minutes video, very short video, for just 15 minutes video. The first one 15 minutes, the other one about 7 minutes or thereabouts. And he name he name duve nwunye bi ihe gbo duve n'ime duve ka ọ nọ mehe niile ejicha nwunye ma mgbe ọ gara saa maka na video ahụ ebilecha ya ahụ isi egbuo ya egbe mgbe o sendere ya after the 2 videos ya lechara ya anya mmiri mkpụrụ anya mmiri adasha ya na anya. The next one nwunye ajụwa ese so na o tiri kamera ọ bọgụrụ dị room o tiri kamera ebe anya sị kedu ihe oke na ọgwa wee sị ya gwacha na ya chọghị lose na ọhịa ya ejiri mee ihe ya mere na ya chọrọ ịnọdụ ya na-agwụ ya ọrịa mkpoyi mana ebe ọ sị naanị abụọ na ọ dịrị ya enough na ọ setụlụ ya ka ya chọrọ another country gawa. Nwunye ya sị ya setụlụ ya ha gwawa nwunye na o sendịara ya 30 million naira na ya ma nwanne nwoke na ọ dị hard working na ọ dị ndọsọ na ọkpa ego adọrọla na akaụntụ ahụ too much na ọ na-eche ka ọ lọta ya eji aka ya ga-akwe ntu ọnụ ọlọta ji aka ga-akpọ blọk na ebe na-enwe ihe ọ chọrọ ịlọta ji aka emegwatacha ihe niile na ya feel ya ga-arụkwa n'ọrụ ilezi nwunye anya ebe ya nwasị abụọ ezorere na ọ kpọọ ya ụgwọ each time each video na 15 million ma ọ wụghị ya na dị elu ọ chọkwa ya esendịara ya vidio na ngwa ngwa na ala bekee ebe mana ya ga-enye benefit of time ya ga-enye ya time ọ ga-enwe enough time tiri dị elu na mgbe ọbụla dị elu na ya ga-eji eme welcome na ọga vidio. Nwunye ajụ ese na ọwa ọtụ ga-ahụ ụjọ na ọ nwanne ya nwoke na ọ ga-efili betrayed ọ gwawa ese ụjọ gịnị na ọ nwanne ya nwoke na ọ ga-egbu ya egbu na ọ ga-ekwu ka ha ga-ese na-emecha ha edozie na ọ gaghị egbu ya egbu na nwanne ya na ya abụọ ụwa agaghị end mana marriage ya na ọ ga-end dan die na ọ ga-achụ ya na marriage ya na ọ ga-end na for the sake of her marriage na enye the money ka ya maga na another country. Nwunye ajụ ese ya wepụkwanụ dịka ego ahụ kedu ihe a ga-agwa die na eji the money mee ọ gwa die nwanne nwoke asuggest gwara nwunye na ofe eke na-ekidnap ya na ọ ego ka ejiri gbaa onwe na ya ma onye dị ewu na ọ likiri ya na ọ ga-ebelieve na ya nwa self ga add to the drama na ọ ga-ebelieve na onye the money ka ya hafụ ka country gawara onwe. Nwunye agbawa sị na ya agaghị ewere sweat dị just like that release ya nye na ya ga-emeli ya na ọ rara ya ahụ na ọ ya nwa lure into this na ihe ọ plan ya ihe niile o ruge nso every time ọ na-abịa every time ọ bịa mecha gwa ọbịa were n'ụlọ n'abalị finally ọ succeed na ya nọ na regret na-egbu na enweghị otu ofe ilige na ihe o mere nwanne nwoke na ngwa nsogbu anọ na ya nọ na ihe o kwuru. Nwunye anaghị repliezi meseji ya na-ahụ ka nwanne nwoke pile ga messages na pile ma voice note ebe ọ nọ na-agwa ya na o wee ebe ihe o chetara na onye ya this morning na onye ya this morning na ya na ha agwakwara ya akwụkwọ ihe spay marriage ya gwa ihe spay ya na ofe iligwe that na maybe o nwere plan na enwe ihe mekwere ya echi na enwe ihe mere ya echi na somebody dịkwa aware of this thing na onye somebody dị aware of this thing na this video na ọ nọ na iCloud ya na ya ma ihe ọ plan ka mana ihe a chọrọ ịgwa ya na ya nọ 100 steps away. Ọ ya ka nwunye anaghị replyzi ya meseji a na-abịa nwunye reply kazi ihe a bidere 8 months ka mia niile zuru gbacha ilege the video lege ara agba ya echege ede mma nwunye dị to him chetecha na mgbe ya na ala bekee na ya na-esend nwunye gwa na ya send area account ya gwa ya ego ụlọ ga-akwa ike for one day na this lady ajụbeghị ya si onye nwe onye a na-esendere ego ifu na aha nwa agbọghọbịa na-adịghị related to him or to her in any way na enwere ihe mere n'ugbe ya n'ala bekee na the girl ya yere before nwunye ya na ya abụọ yere mama ya ajụ na ya like that girl but because that girl awụghị somebody na force onwe ya on somebody ozugbo ahụ ọ notisiri mmanya gwere na ọchọzi the girl break it up like enwe ihe disappear from ndụ ya na-agba ya na ọ naghị pick wuro change number o sendere ya message na ọ na mama ya nabataghị ya na enweghị ya na-abịa dị ebe ime na ya ọ ga-enwe iwe mana ya biko me understand na ya chọzi ihe n'olu ya ka o nyere ya ka move on mana ihe this girl na-agwaghị ya wụ na ọ dịla ime ya short ya ga-amụọ nwa anọ mụọra ya onwe ya na-erezi nwa ereziri onwe nwa nwaanyị na ya nọ n'ala bekee somebody chat ya up na Facebook Messenger where that woman we introduce send ya a picture ya ma mgbe ọ dị ime from the time ọ dị ime
ma mgbe a mụrụ nwa ọhụrụ o bido send kọrọ pikchọ na ihe eji send gara pikchọ a naanị ya nọ n'ọlụọla nwaanyị na ya achọghị ịbịa in between them na ọ prove ya nye gị in order to bring him to help her na nwa ya na ya abụọ kwụrụ n'ọsikla na ya atagbula onwe ya n'ahụhụ na nwa ahụ mgbe a ya lara ya ma na ya dị ime ya achọghị ịbịaghachi bak ka ọ hapụ ewu na eji afọ ime jide ọ ya ka ya mụrụ nwa anụ nta nwaanyị bidoro rịawa aga ụlọ ọgwụ ya wụ na nwatakịrị sikla na o riela ego na ego ya na aka na ọgwụla ya ghọgidere nwa a ghọgide ghọta to this ya ghọọla this far na nwa ahụ nọ na 9 years na ya ka na ala bekee mgbe ya chọrọ ilu na nwa ahụ nọ na ha agala 9 years ya ele dị nwa na o yiri ya ele ya ma ihe ose ndịga ma gị na ọ bịa gwa ya datị na ya biko nyere ya ka achọghị ịlụzo nwa na ego agwụla ya na ka ha nọ n'ụlọ ọgwụ na ya gwa esi ewere fon nye dọkịta ya na dọkịta ekwuo esendịara dọkịta ego the girl agwawa ya na ọnwụ na ego ochie ya calculate ego niile o spendụrụ na dis na ọnwụ na ọ lọta kpọrọ nwa ga DNA test na ọnwụ na ọgwụ nwa ya ga-abalansị ego niile ya biko nyere ya aka ya achọghị ịlụzo nwa dis girl na-ebe na-elesa nwa ya taga ahụhụ like this nwa ya ọgbakwana ya gwasị nwa ọgwawa na ya achọghị iji ka ọ hapụ iji ka eji afọ ime jide na mma ya nabataghị ya wụ mma ya nabataghị ya abịakwuo mgbe a bịara sị na nwatakịrị nọ sikla ya bịa cheki onwe na ya wụ AS and ya onwe nwere ka AS ọ kpatara na nwa mgbe ji ewuru SS na kedụzi ihe ya ji abịa abọda ya na ya achọghị ibe chetawa those things na obiko na ọ zọrọ ya nwa ya ndụ anọrọ nga na ya nwa ahụ nọrọ n'ụlọ ọgwụ ahụ ebido na-esend ego na akaụntụ botu mgbe fere esendara dis girl ego mgbe fere esend ego na akaụntụ dọkịta and ọ nwunye ka a na-esendara ego na akaụntụ ahụ ji na o deletikwere na o transfer asụsụ amount na that akaụntụ ọsị ya oke na question bụ one day so onye wu Juliet na onwebechi ọ jụrụ esa akaụntụ ya na wet tigego kedu onye wu Juliet na nwunye ya question bụ for one day nele mgbe ọ ga-ebidokwe na ọrụ normally kemgbe eji mara that nwunye ya na ọ na-ahụta na ihe niile ihe mere dị mma na ọnwe onye na-ajụ ọwụdị ọ na-adị inquisitive n'oge ka nwunye ya eji nwunye sendịgara ego na hospital tiri nwa ha nwụọ ma gịnị ụta ka ego gị ga na akaụntụ that girl ji ozu nwa ya ji ihe niile na ọnwụọ na ji rizọtụ sendịara death certificate askan na esendịara ihe ahụ ihe ga-abịa kowa na fon ya ọhịa part of ihe achị ya lọta discuss with nwunye so lekwa ihe ọjụbe ya onye nwe akaụntụ otidiri ego few years ago na ya echaghị ya si agakọrọ nwunye na ya ka nwa anọ ntara nwụrụ olilie ma gịnị ya esendere ego finally enyezie ya gwa nwunye na ọ ga-etiri da Juliet 2 million naira ya ejide setụlụ ya na o were ga move on dịka elekelekwana ya were gaa court of communication ebe aka communication ha endere n'ugbo ene ya lọtara ihe ụcha ihe nwunye ya yuzuru nwunye mee like ihe uru nwunye bachara without questioning him ya bịa jụọ nwa nwe na ihe nwata nwaanyị hapụrụ kemgbe 6 years na o zere temptation nọ na ama ọ bụrụzie nwanne ga abụọ bịa mee ka ịshọ na ọ dabara na nsogbu anọ na egechara ihe niile mụcha everything chee ọnọkọta ya kọrọ nwunye aka na ntọ mgbe ya na-akọla aka ụzọ lekwe ka akpati nwunye ọ pakịchara ngwongwo ya paakị ya efe niile tigo na akpati yiri nwe ihe nọrọ na bed ozugbo ya kọrọ aka kpara ọgba ha ịtọ ọchago nwa ahụ dị redi jide aka na akpa ya na-ele ude ihu na akpa ya jụọ esi gịnị mega ebe ọgbawa esi na the whole na bọọlụ na nọ in his court ele ihe after ihe niile ọhụrụ ya ma otu ga-esi were hard earned money ya because ego ahụ nọ in her position apụta hụ na ya ga-eyuzi ya tọrọ ya ashị na ka ya mere eme na ogbuoli na ka ya atone for her sins mana ya chọhụ ahụhụ ya lala ha n'ihi like that iwere 30 million naira nye such a brother o nwere na ya stekiri marriage ya on it na biko na ọ kpọọ result ka ya mara ebe ya kwụ ya gba ya ka na-ele nwunye jụọ nwunye sị na ọhịa kpata na o jiri emego ya si yes na ọ dịghị n'ọfụ ime na ya nwụọ na nwụ n'echiche na ogbuoli na ihe nwanne nwoke na-agwabeghị ịnọtretinbeghị na ọ ragaghị ahụ ibitere di were ekwe ahụhụ di ya tara ya na 30 million naira sendera nwanne nwoke na ihe ọ ga-awụ ka ọ nwụrụ na ọ kpọrọ ya result ka ya mara ma ya nọ ma ya n'ala ya nata ya akpa ya dero ya ala si ya nọrọ ọdụ n'elu bedi ọ nọrọ ọdụ ya gwa nwunye si na enwe ebe ọ na-aga nwunye ma hụrachi anya sị ya gwa nwunye si ya bụ ya na ya ga-alụgide di na nwunye tiri ha nwụrụ
na-enweghị ebe ọ na-aga na obi ụtọ kpara ya na ọ nwanne ya ọbara ya ka temptation na-abụrụ ya na ya bụ ọga no problem na ya hụrụ ihe niile from mgbe o bidoro ruo mgbe o endere na o doro ya anya ya gana ha ga-eju ya ma ọ kwụsịla n'ihi na ya ahụ na ya dat na ifat ya ahụ na ihe niile mere nọ na ihe ga-eme nọ na ya ga-akpụ ya na ya ga-ala ka ya ga-ekelesia ya na ọ hapụziri ukwu from there na ya gbagharala ya na tomorrow na ha ga-aga ụlọ ọgwụ ka ha ga mara nyocha ha onwe ha ọzọ nwunye ya maliri gụrụ ya daa n'ala bido na-ebe kpekekekekeke na-ebe malitesi gwe na mba na ya ma anya ụra na ya ma anya ụra ibe aka anya abụọ na ya ma ya sị ya for what ya nwunye na-akọ nwa ihe ka ihe a ga-eji gba nwunye ya ụra no ya gba nwunye chehụ na ọkọtụ ha gawa ụlọ ọgwụ ga nyochacha ka ha nyochachara ya sị na o wele ka ha lawa vileji ya kpọọ mpa ya na ya alụla mpa ya sị ya tie ma mee ma gịnị ya eshi chere ha ya kpụrụ nwa nwoke na nwunye ha wụchasịa kpara nwunye na o wekpọcha ọnụ kpamkpamkpamkpam na oke ọ na-epik bekọl ya o reply be meseji ya kemgbe 2 months na oke ipo ya like that mana o mekwela ka ụjọ ọtụga na ụjọ atụla ya na o feel ya comfortable and at home mana wepụ ọnụ kpamkpamkpam ya mere fon kpoo nwanne ya nwoke si elule na ya na-akpọ nwunye na famili alọta vileji ka ha hụ na vileji ya so oge na ya na-alọta ya lọta ya efere lo ha gụrụ onye ọbụla na-enwekọm ya ọ na-ele nwunye ya eko eme ya ewelite fon ya eme ya eko eme ya ewelite fon ya ebe ka nwunye ọhụ gakwa na ya da gị fọwọdụra dat in any moment nwunye ya atụpụgakwara n'ọnụ nwunye legedeghị anya ọ ya ka mma ha bupụtara ihe eriwekwe richaa ha gụrụcha nwa ya nwoke ha dị mba alara nwanụ ha gụrụcha ya na-akpọ garamma garampa ebe niile na-akwụ nwa ya nwoke so active vibrant energetic nwa ọma na dawa na-ele nduru ikpe gbara nwunye ọ sọkwara ya wụrụ na ihe na-ele nwa ọ mụrụ ya na-ele dị ọkpara ya nwata na okugo merishi oyiri nna ya ọhịa ọgwụ na ya ka emekwa emecha nwanne nwoke na prezent ya kpụọ mpa ya sị na enwe ihe ya ga-achọ ka o mere pesọ gịnị na ya kpoo na-ele otu a na-eshi klins nwaanyị nọma na ihe gbasara ụmụ nwaanyị woo mgbe ụfọdụ ọwụ ihe niile ka a ga-ekwucha mana kemgbe na ya kwere gaa ala bekee na ya mana hụ ma enwere ote temptation shi bụrụ nwunye ya na ya achọghị ịjụ ya chọkwana ihe ịma na ya chọrọ iklensi nwunye bifo ya dịdarịwakwa nwunye ya again na tere nwunye na ya nwebeghị ya jụrụ ya mana ya believe ma enwere temptation ma enweghị temptation na nwoke dị mma ịdị shọrọf ihe ọ na-eme na ya achọghị ịma ya jụọ ekwere nwunye eme nwere ihe mere but ya ga like iklensi ya again bifo na-arị ya elu mpa ya achịwa si nwunye ya ọkwa na onye ọ ga-echere ụdịka echiche ahụ na nwunye na ọgwụ mmadụ ya sị mpa ya na mba ya mana ọnwụ ya tụrụ ya trọst ya na enweghị bana ya ga-like nwunye tie ọnụ si papa eyo hapụ ya ka ọ klens ya na ọ dị very very important ha chi ya mpa ya jụọ ya sị na okwere ekwe ya si yes na onwe ya nọdị ya na ọkpa na onwe ya nọdị ya na ya ga-like ka ọ klens ya so that ka ihe na-emedịkwa new mpa ya kpoo one man na village ha ya na ya na-adị na mma ewetajuo ihe a na-eji eklensi nwaanyị ere ihe ndị ahụ ewetajuo nwanne nwoke na-ele nwunye bono ozugbo nwunye gawara zuru ya esoro ya gawa zuru ya mana ọ nwere ihe ọ gara ikwu ya gba ya nkịtị leta ka nwunye ya bịara bịa gwa ya so bịara bịa na-agwa gị na eklensi chanya the moment a na-eklensi chanya ya ga-esendịrị di ya David akwa o ji egwu na kwa ofin ya ga-emere ya ga-esendịrị di ya vidio nwunye agwa ya sị ya gwara ya sị ebiko na esendekwala ya achịwasọ ihe ọ gwara ya sị ya sị good onye ka dị man na-abịa eklensi nwunye bịara eme ihe asị ma emechakwa gwa ihe ya ga-eme ya emecha ihe niile onye ọbụla dị n'iwu ya nọrọ nga werezie jizi aka werezie fon ahụ sendizere nwanne nwoke dị vidio n'isi ọkọtụ n'ihi na ohi ọ nọ na rum ke ya sendere dị vidio ahụ anọrụ hụ 2 minutes ya hụ ka ọ gbara dọọ pụta bịawazie na sekshọn saịdị ebe uloke bịa kọrọ ya aka jụọ esi na ihe ụdịka ihe vidio sendere ya ke jụọ esi ọwụhụ ya nwa dị vidio ọkwa ya nwa dị producer of that video olewe bido ịhụnala jụọ esi na onye enweghị iwe ya jụọ nwanne nwoke si kedu ihe ga-eji ewe iwe na ya sị ka ya ekele ya for the services na onye nwa kpọrọ services na ya sị ka ya ekele ya onye hekwele nwunye nsogbu ọkwa ọhụrụ ahụ ọ ga-ahụ na ya eklensi ala nwunye na nwunye na ọ wụọla new one na ya ga-ahapụ ihe niile mee sọ n'ite ka ọ wụrụ mmiri
ya sị ya gwa na enwezi ihe zoro ezo na ya hụ na everything mgbe ihe bidoro about 8 months ago na ugboro elekwanụ ihe mere na ihe niile na chat ya gụrụ ya na eji fonu nwunye nyere fonu were fonu lakpuru nwunye na ọ confessara everything na ya lọtaburu tige na budget na ihe lọtara wee gwa ya na otu ya na-akpọ nwunye ya bụ na ochie ka kọntrị ga-adị ya mma ka ya send ọzọkwa na ọ ga-abịa send ebere ya no problem na ya tiri na budget mana ebe ọ chọrọ ime in the fast way i blackmail nwunye olecha ya anya kpụrụ nwunye lụọ nwunye with such an awful mission o nwere na 30 million anaghị akọta akọta na ya sị ka ya gwa ya na ole anya no witness the cleansing of his wife na nwunye ruo echi mana ihe ahụ ọ gwara nwunye dat na ya na abụọ ga-edosi na ha nwanne na ya na abụọ ka ga-awụ nwanne na enweghị ihe dịka nwanne again na nke ya na abụọ na ọ gara aga na nwunye ga nwunye tiri isi egburu ya na abụọ ajọcha na ihe nsị ka ya gwa na ngwa ya lakpụrụ gbachi ihe ụzọ nwanne m guzogide ndị ya guzogide ya si na windo niile ọ ka guzo ndị ya gide fe n'isi pụọ ya ka ọ bụrụ chi egbune na ọkọtọ mgbe chi na-egbune aga mma ya echicha anya na sị kpoo ekpo ya sị na ọ pụọla agụrịta ebe asa ọlọzide ụzọ ya gbachi n'ọkpọ ya kpoo mma ekwe na ya gachi mana na o nwere ihe dị ọjent ya chọrọ ya gbarala gawa ya gara ihe handụrụ ya gma na moto pụọ chizebe akpozie nwunye na fon na ya filiri na ya agbala ya les na ya dis faster na ha lọtawa back to Lagos na ya echere na ya nwere ka ya ga-eji ọ na-ahụhụ kọmen na ọ na-egwara ya na ọ weta di na-eshi akpụrụ ya ego nwoke nara ego na ọ dị comfortable o lechara vidio ahụ obiọma akpa na ngwa nsogbu anọ na ya ma ebe ya ga-aga ire vidio ahụ na ya ga-ewegara ejist lọva nara ya ezigbo ego were gawa ebe ya na-aga na ochie aka chere onwe ya n'ịntanetị ihe meseji o sendịrị nwunye were dị vidio beji ya nwunye were dị meseji beji ya ka ha nọkwara n'ọcha ya laghachi back to Lagos wee polisi be pigide polisi of handle ya enwe ihe were akọrọ ya kọọ ya ka ọnwụ because o resist arrest na threaten a police officer na try self ịnara the other one pistol ya na try na police officer ya weapon oji ha ebido kọwa ya ihe kọọ ya akọrọ ya ọbara na-agba ya mana isi mana imi anata ya phone ya si ya log into his iCloud ya log in ewere phone kpa ya n'aka ya hụ the video delete the 2 videos gaba na bin ga delete gwe again gwazie na phone ngwene no ya mazụrụ ya na ihe na ga eruzikwe ya aka ya no nga na-eti nga na-ebe that na nwunye disturb ya say nwe ihe ọ na-ekwu na everything nọ na chat na ya ahụcha na ya gwa police officer ihe mere nọ n'otu ochichi ya blackmail nwunye ya gwa police officer na ọ hypnotize nwunye tire nwunye ihe na mma drug nwunye ria ya elu weta the video na-achọzi iji na blackmail gazi nwunye police officer ga prison ya asị police officer na o delete na ya delete the video na why ejiri ya the DPO before kọwanye n'ugbe na ya DPO why ọhụ DPO agwa sị kedu ihe ya ga-eji ahụ ọtọ nwunye ya ga-eji ahụ ọtọ nwunye na ihe nwanụ odo ka ihe ya ga-eji ele the video enweghị right ile that video mana ebe ọwụ the man o lere the video kwuo ihe ọhụrụ na the video ihe a na-eche nwere evidence of blackmail na ihe eji eme ihe na enweghị eji video eme na ya ga-eme ka sure na ọ gara prison on stage mgbe aka ana ya kpọrọ mmanya kpọọ ya na fon ya gwa mmanya gwa mpa ya na ọ bịara n'ụlọ etile nwunye ihe na mmanya mee nwunye ya kpa nwunye ya ụjọ tigwe kamera vidio ya na-agwazi nwunye na ewere ego ya sendere na akaụntụ nwunye 30 million naira sendere ka ewere gawala bekee ọ ya post vidio na ịntanetị mama ya ada ọrịa ụzọ na-atụ adanne ya ọgwụla nna adanne gwaga ya ansụ what na adanne ya like nwunye ansụ what na kedu evidence o weta the video ka ahụ na eweta the video ka ya gwa nwanne nwaanyị sị na enweghị o ji the video eme na ọ na-aya evidence of blackmail na ọ na-aya ebe ọ gwaga nwunye na onye 30 million ọ ya sendere the video na ọ ga na ọ gaghị enweghị o ji the video eme na the video adịghị available again mmanya na ebe mmanya kwupụrụkwa n'ụlọ ọgwụ ahụ adịkwala na o nwetara onwe discharge ele papa ya na-agwa ya sị na ihe ọbụla ihe ọbụla ọ ga-efesi lọ no problem na ihe onye metere gburu isi eburu na ọ wata nne onye bịaga head to head na-agwa ya dat na enwe ihe mere nwanne disa nwanne dat na m jụdo elu unu na ọ wụrụ gị ga-eteki ya ọ sụlekwe nwanne nwoke lekwe prison na ọ wụrụ gị ị ga-ekwe na ọ wụrụ gị ogene ka ị ga-eme
agụrụ ihe nne agụghị ime nwanne ya ahụ na ya uji ọnụ kwupụta ya na people ga ntụ ga-asụ wuruwuru na danne na-asị na ya kwesịrị ịdị ashamed of his wife ya wụrụzie nwunye chuzizie nwunye after arụ ahụ niile ọrụ ya rụrụ this and that ya gwa nwunye ya gwa adanne nwa ya na ọwashi na ihe plan ya na nwanne nwoke mana ha efelola before ha ebido na ya klensele nwunye na enweghị ihe ga-ejikọkwa ya na nwanne nwoke gentị ya isi ekpuru ya aja ifu ya onwe na ya gara onwe na mata na ya na-eteke ya up na lekwe nwanne nwoke lekwe prison na ọ wụrụ gị ogene ka ị ga-eme kedu otu ị ga-esi handle enwe otu ọzọ ị ga-esi handle this matter na gị megidere ka ya ghọta na gị kọwara na ya ga-agụ kọmentị ụnụ ụmụnne m ụtọ ahụ oshisi mgbotowere n'otu oshi bute enwe nnọọ ihe ụnụ ga-agbe ụnụ gbe ọngọ ha na m n'ọnụ ịnụkwanụ ngala ugbo na ịnụ ala bekee ọ gịnị wụ surprise ahụ ide nwegara nwunye nụ ụnụ anara ihe nwanne anyị nwoke kwuru somebody gara ala bekee ọ nọga ihe o nwere ịlụta naanị 8 months 8 months ahụ bụdị from 8 months back ọ na ọ gwara nwunye na enwetala akwụkwọ na lekwe na ya gara elu ya eloghara ya kpụrụ nwa nwunye kpụrụ ezinụlọ nwaanyị ga-asị nọkwa ya na ya ga-echegidere di ya lekwe na-aga 6 years ahụ gịnị ka a na-akọ mana ọ gwaghị nwunye ya enweghị ihe gbasara nlọta ya okwutega enweghị ihe gbasara akwụkwọ okwutega ya edenweghị niile na ọ surprise mana ọwụhụ avenue ọwụghị enough reason nwaanyị ime ihe mere mana ihe mere na-eme anya nwanne nwoke ha ndọrọkwana ya n'ụdị o kwesịrị ụdị mmụọ ya nabatara yes ụfọdụ ka sọ dị egwu na nwunye mmehie dị ụta is over there is no sense out there enwere nwaanyị ọ ga-were ya mavuru ahụhụ di ya 30 million tụkwasị nye nwanne di ya mana o meghị ya yes take a marriage on it na ihe ọ ga-awụ ya nwụrụ na ọ tụpụta ya mana ya ga-adị fulfilled na yes na nwanne di ya ha enweta ihe ahụ ọ chọga and ọ mara ya mara nwa nwoke and ọ mara ihe a niile ịhụnanya sometimes enwetaka temptation na dị too much onye ọbụla na handle such temptation mana o mere na women ha na-ekwu okwu ya wa gịnị ka a ga-eme moving forward this man na-ele ihe niile nwoke afọ calculate wo ịdị mma nwunye ebe ọ nọ inye that strong forgiveness a lot of men na-agaghị agbaghara nwoke a sit down calculate gị ịdị mma nwunye ya ọ karịrị ya sọ gịnị ya choose forgiveness not just forgiveness choose knowing fully well that na ihe ahụ a ga-emezikwa again nwunye end their life before ya bata na dị okwu ịnọ ngala ugbo ine asa na-eji ihe mere onye ọzọ wee mụrụ akọ ọ ngọ ha na m nọ na enwe nnọọ ihe ọnụ gabụ nwanne ya ụnụ gwa ya udo dịrị ụnụ